Former PG or a metiti, all woman is a mount. Tondo Gaga Jello, and I'm on so Nandiji Yella Kunawa, Alice. Una Fuganditi Yella Kunawa. I don't you want the Mecca. If there's a wobondo, now would you JB? I don't you want the Mecca. Ogala will look. All woman is jump now. Also, Nandiji Yella Kunawa, one the Mecca. Una Fuganditi Yella Kunawa. And I can dogala. One well. Magpi, come on, Nambara. Ochele maga choso dogala wanwe milina lugu noroma dogu noroma Jakarta o Magpi ngaleba Magpi bolie mata dogala newe diye jelaye ejanyo ochele maga choso Magpi meleba Dogala so Nandiji Yella Kunawa na nonu Una Fuganditi Yella Kunawa Anya kene Francis in on a nonu mao Francis Walker Udalo Enye Potiva Adio Francis Enye Potiva Adia Francis Walker in a nonu mao Enye Nilo Olo Mone Jump mao Mana Sunday Okavu Sana Korolo Biese Sunday Zako Nna Chinedu Zako Melebegu Kanja Kena High Chief Iwese Oka Oka Wali Oba Mawana bore na makoli koli Iweze Wanda mada wuro ya Iweze bolie mata Asolive mwole ya Mbeleba Iweze so Nandiji Yella Kunawa Odozo Una Fuganditi Yella Kunawa
Kaja ke no bidike okeke wasa Obi link yo Odogwa na go Dubai jebili Obi link Mbelewa Obi dike so na ndị chinye la kuna nwa Inugo numu Una fugo ndị chinye la kuna nwa Jemi so fodile so na ndị chinye la kuna nwa Onyamuma Una fugo ndị chinye la kuna nwa Yeriko balichi so na ndị chinye la kuna nwa Obalichi okeke Una wasa fugo ndị chinye la Lokuna Dubai na nonu mma Olu omu nejomu odogwu ego Oke neke so na ndị tinye la kumanu jam 3 Mpamo guy Yama kashedu Na shidozia Ochu nwaya di so na ndị tinye la kumanu Nwaya du funa fugo ndị chinye la kuna nwa Otu nwonecha so na ndị tinye la kuna nwa Ọchabịalụ wa n'oji Una fugo ndị chinye la kuna nwa Ifeanyi nwoke chu so na ndị tinye la kuna nwa Ifeko Una fugo ndị chinye Nwanna ke boke chu la kuna nwa Ọgwaini ya Ekumeku Beno Okafọ so na ndị tinye la kuna nwa Odogunu mwezana Una fugo ndị chinye la kuna nwa Udenna Jemisi so na ndị tinye la kuna nwa Udenna Jemisi Una fugo ndị chinye la kuna nwa Afio mwane lonwe ya Ekumeku Alo Didi Joseph na nonu mmanwu Titi Wa Joseph okeko vili Sunday As a man Na Arab Emirates Sunday bodogwu ego Wa Joseph okeke Odogwu na go Dubai jebili Sunday odogwu ego Double landlord Ina nugwa maka City Plaza Plaza Bado Odogwu welogo ọcha Sunday so na ndị chinye la kuna nwa odogwu ego Una fugo ndị chinye la kuna nwa Sunday bụ elie mata Nwanne mmadụ abụrụ ọyị ya Sunday N'olu ụmụ na-ejo mmanwụ Stimoni Ezigbosi awọ Orimiri ego Sunday nwanne so na ndị chinye la kuna nwa Anya kene izi chukwu Dino we Wofodile Izi chukwu chido wofodile Izi chukwu wande me N'olu omo ne jama o Nabudo Nzuki Odogwu na Arab Emirates Na Dubai Mbeleba izi chukwu nwanne Una fugo ndị chinye la kuna nwa Ona bụ ọgbaju odolu Obi izi chukwu Odogwu etielu maka Odogwu nwere obi ọcha Izi chukwu nwanne m Olu ụmụ na-ejo mmanwụ Izi chukwu so na ndị chinye la kuna nwa Nzuki Una fugo ndị chinye la kuna nwa Nabu nwanne ụbaka Ụbaka chidogwe Wofodile Abịa ụmụnne Olu ụmụ na-ejo m Ịnọ n'ọnụ m Una fugo ndị chinye la kuna nwa Kude wu Joseph na n'ọnụ mmanwụ Nwa Joseph okeke Nabu nwanne oribiri ego Odogwu n'ụmụ omelime Ebe bụ ka o si bi elu Nwa Joseph Waga B Nke bụ spika Uda amaka ụmụ omelimu Commander Blood Ekume Kajan Weo Aro diko bu ọgwụ Ekere kwa mchibe nwali ọba Na bụ oke Chinemilokong Anya
okowe niwe ana agwagwo onalele onye ka wee ji ike odogu gbalụ mbọ na nwa wee ji koko ngwọ onye ka na-emu na-ejom oluomu na-ejom onye ka so na ndị chinyela akwụ na nwo a na-agwụ agwụ onye ka gbalụ mbọ na nwatakịrị nna ya ji ike okongwe n'iwe ọ gbọrọ ya nwa m onye ka ije akwụkwọ ka ịgwọ ka ibe gị si agwụ onye ka onye ka bilo primary and nursery school na St. Stephen na bụ na agwọ ọrama o mesịrị na dafara ọha egwuọ secondary school onye ka wee ji ike a na-agwọ so na ndị ji nyela akwụ na nwa ọkọngwọ ejike okongwe n'ibe kpọ onye ka nwa m n'ihe je mba ịya pụọ ka ibe gị siri pụọ onye ka eji a na-agwọ n'ele bụ odogwu onye ka nwanne mbelebe egwu onye ka anago benebe ebile obi Benin Republic na bụ na Kotonu ego wee tielu nwanne m arụ onye ka eji ike a na-agwọ n'ele onye ka so na ndị ji nyela akwụ na nwa onye ka odogwu anatago Naijiria gwechiri na-elie gị onye ka mebe ụwa gị ọ ga-ala nwere obi ọcha ọ ga-ala elie gị ọ na-enwe ọnwụ onye ka wee ji ike ogongwo onye ka edozi gị ibe papa ya bụrụ moto bunye nna nwụli ya onye ka ibe zuru ka ọ na-eme onye ka wee ji ike chụ eluwe n'ebe atụ n'ụmụ omelimu ndị eze ike chukwu eluwe n'ebe atụ igwe ego nwanne mmadụ abụrụ ọyị ya ike chukwu iwe egwu ike chuso na ndị ji nyela akwụ na nwa weduwin mbeleba ike chu weduwin kedu maka eze onye akwụ gị awụle ka nwanyị mma onye ike chukwu olu ụmụ na-eje mma weduwin so na ndị chi nyela akwụ na nwa ike chukwu igwe ego kedu maka ejime akụbilo odogwu na mmụọ masị ogidi ọ ga-ala nwere obi ọcha anya kene ife chukwu nwe fatu ya bụ ekwuwo mkpa kala nwere obi ọcha olu ụmụ na-eje mmanwụ ekwuwo mkpa so na ndị ji nyela akwụ na nwa nwe fatu chukwudị nwa dozie okwude m ne ya bụ nwazi egwu ọ ga-ala nwere obi ọcha chukwudị nwanne m odogwu na mmụọ ọrọlụba na nnọnụ mmanwụ enugo ọnụ m chukwudị ya bụ landlord na Sabado mbeleba
mmadụ ka Edwin na n'ọnụ mmanwụ Edwin nwa bụ nwanne Spa Black ebe eji elu mba anatago ọgala ego Unafugo ndị tinyere akụ na nwa mmadụ ka Edwin na n'ọnụ egwu Spa Black na n'ọnụ mmanwụ jelo obodo anatago ibe niile o chela agaziri ebe nwanne Chibuzi na n'ọnụ egwu ya bụ high chief akụzi ụmụnna Mbelegba Chibuzo Chibuzi Edwin na n'ọnụ egwu ọgbakọ ego ya bụ Zenith Money Odogo balakụ na nwae Chibuzo nwanne m agwọ ma agwụrụ Chibuzo ịmalụ ụlọ onye ilo na-agwọ Chibuzo bụ onye Unafugo ndị tinyere owe n'ihe ọrịa agụchali na obiasi owe n'ihe ọrịa ọfịọma na-elele onwe ya owe n'ihe ọrịa ịchọba majụlụ oyi o jebe ka owuo ya agụchali na obieze onye na-esi ego gwanyelu onye ji egwu ugwu na n'ụlọ Osigo kwanyelu onye ji egwu Osigo gwanyelu onye ji egwu ugwu na ọ dịrị Osigo kwanyelu onye ji egwu Monde gbanugo ndụ ụba imone Osigo kwanyelu onye odogwuru moti anya ya odogwu ego ọ nọ n'ụlọ belu ejeleje imone Osigo kwanyelu onye ji egwu ọ ga-ala ego kedu maka mmezu okwu gị fatu ichie mone Osigo kwanyelu onye ji odogwu nwere obi ọcha Osigo kwanyelu onye ji egwu ugwu odogodo Osigo kwanyelu onye ji egwu 2 weeks iwe gbuli na n'ọnụ mmanwụ egwu okeke Osigo kwanyelu onye ji egwu material money na n'ọnụ egwu mee olu ụmụ na-ejo mmụ odogwu ego Osigo kwanyelu onye ji egwu Simon Okeke chielu akpọsken nwanne Sunday Okeke chielu odogwu ego Osigo kwanyelu onye ji egwu Igide Jemisi na n'ọnụ mmanwụ Osigo kwanyelu onye ji odogwu n'ugbo ọlụlụbe abịa odogwu ego Osigo kwanyelu onye ji egwu kedu maka Chimeze Bernard owusaghị mụlakọ Chimeze Bernard Osigo kwanyelu onye ji egwu nwanne ji n'ụzọ owusa olu ụmụ na-ejo mmụ odogwu ego Osigo kwanyelu onye ji egwu ọbala ezoba n'olu ụmụ na-ejo whisky dayo Osigo kwanyelu onye ji nwanne odigbo izoba ije nu ebuke odogodo Osigo kwanyelu onye ji egwu ejibọgala na-ekere mmadụ ka Kenneth Igwoba Osigo kwanyelu Kenneth onye Sweet ji egwu nwanne Chike Igwoba elugo kasị akwụ ya onye na-esi ngo kwanyelu onye ji egwu ekwumeku aja kene mmadụ dịka Chiedu nwa bụ nwanne eto o ebe igi na ọta dị ọzịa kedu maka Adaobi na eze ada dị ọra mma ibe ụzọ kenelu ụmụchukwu Ebuka nwanọrụka agadi na-agba mbọ 40 bilion Mbelegba nwanọrụka Ebuka nwanọrụka 40 bilion 40 bilion so na ndị chinyela akwụ na nwa ọnwa Unafugo ndị tinyere mmịata obodo asị ebe ahụ oke osi bịaghị 40 bilion
nwanọrọ ka agadi na-agba mbọ ọ na-agwa ozu papa ya na nne ya ọsịgwa mmadụ tiele ya arụ Ebuka nwanne m nwabịara n'ụwa ya gwa ya mụlị ya Ebuka enugo Ebuka so na ndị ji nyere akwụ na nwa Ebuka anya kene injinia John ka na-ebi nwachi nwe ụba odogwu n'obi na-eze injinia aka na-alụ ọkụ dị mma mbeleba atọnụ nọrọ agbata ya bụ nwanne ijite atọnụ nọrọ agbata eze alụsị Antoni so na ndị chi nyela akwụ na nwa anya kenik na-etu si gbanụgọ onye amụma ekomọgụ na-etu si gbanụgọ ekonwudezugo olu ọmụ na-ejo mmanwụ ekomọgụ so na ndị chi nyela akwụ na nwa onye amụma eko onye ka wo n'ili empire olu ọmụ na-ejo mmanwụ nwanne Sọnde ọka wala Sọnde odilio mmereba onye wegwu na South Africa na n'ọnụ mmanwụ onye ka wo n'ili onye ka so na ndị chi nyela akwụ na nwa onye ka Kankene chedu Sinakuta Nabu landlord na Sabado Onyo molore na nonu mmanwụ chedu so na ndị chi nyela akwụ na nwa chedu kuta bụ mmanwụ Sidaman so na ndị chi nyela akwụ na nwa Tales kankene gị Sinakuta olu ọmụ na-ejo mmanwụ Sida so na ndị chi nyela akwụ na nwa Anjile egwu ake n'ụdọ ji nwoke Nweze bụ eze ya bụcha gasị Imanja gas anyị ekele gị anụ mmiri Anje egwu ajebe mmi ata na m ndị ọ ga-adịle mma ka nkene Ignetus azọ Ignetus azọ olu ọmụ na-eje mmanwụ Ignetus so na ndị chi nyela akwụ na nwa nna ochie gboo ya bụ akwọbeja ejakleja akwọba mkpa ọgwụ kedu maka Chudi Ayon ọbara tụle dibịa anyị ya aha egwe kajan wow Osingo kwayelo ye ji egwu Oya na-esingo kwayelo ye ji egwu Osingo kwayelo ye ji egwu Osingo kwayelo ye ji egwu Oya na-esingo kwayelo ye ji egwu
jiri egwu a kena ndị ọ ga-adịrị mma ya bụ ndị mmemme ụmụ omelimu ndị eze home and blood ọlụ ụmụ na-eje mmanwụ eyi ibugo ka mụ si ahụ ụwa mee mbeleba akere chief agwọgbọgwụ kwụwa n'ụmụ omelimu ndị eze chairman ndị mmebo omelimu ndị eze ọlụ ụmụ na-eje mmanwụ akwọba so na ndị ji nyere akwụ na nwa ọchịrị mmanwụ ka nkene spiritual director omelimu ndị eze ya bụ ndị mmebo Prince Edwin Okoye odozi obodo pastor so na ndị ji nyere akwụ na nwa Okoye onye na-achọ chinyere nwere iwo mụ na-edozigo obodo anyị ihe pastọ ya bụ ndị mmewu ụgbọ omelimu ndị eze ọlụ ụmụ na-eje mmanwụ ọchịrị mma ga-achị ọzọ na n'ọnụ ka nkene chief Zedigwe Ọdazụnọ Wali Ọba ya bụ trejọra mmewe ụmụ omelimu ndị eze ichie bulumbulu ichie so na ndị ji nyere akwụ na nwa onwe Edezụnọ akene ha chief Zedigwe Michael agụnwa na-agwọ ọrịa niile now chief MPN Obeche Kanjaman Igbodogu Okolobia Osola ndị ji nyere akwụ na nwa ka nkene Ignetu Sokeke Ụbọna atụ onugbu ọlụ ụmụ na-eje mmanwụ Ignetu so na ndị ji nyere akwụ na nwa ndị mmebo so na ndị ji nyere akwụ na nwa akara Mr. Obalicha Okeke Udeze ya bụ mmanwụ ndị egwu ọlụ ụmụ na-eje mmanwụ Obalicha Okeke Augustine nwa na-ewe jidan ọlụ ụmụ na-eje mmanwụ ndị gboo nna chimụ anya ọlụ ụmụ na-eje mmanwụ Augustine so na ndị ji nyere akwụ na nwa na n'ọnụ mụ eru maka Sylvester Okeke na-egwudo o so na ndị mmewu ụmụ omelimu ndị ọ ga-adịrị mma akere Chidokwe Nze egwu mbeleba Chidokwe so na ndị ji nyere akwụ na nwa odogodo ka njilovela kene onye ọ ga-adịrị mma Amaechi Okeke Ụbọna sekretịrị mmebo omelimu ndị eze onye ọ ga-adịrị mma alụ mbeleba osingo kwanyelu onye ji egwu ugwu na n'ọnụ mbeleba kwanyelu onye ji egwu ugwu Tony Ngozile